ebe ji achara akpara ọdụ ndị rọdụ kwadobe nkwere na ahịa rọdụ na-achọkwa ịkụ akụ ahịa rọdụ akụkwa n'ọkwa achara ka anyị jizikwa akpara ọdụ ọkwa achara ka ndị Ezinifite jizikwa akpara ọdụ bịakwanụ mmụọ ọrụ Ezinifite nọzikwara ọkwa new version ka anyị nọzikwa anyị anaghị amụzikwa ọrụ ma pila ma dekino ihe akwụkwọ ụlọ elu 2-story building ka eji achara akpa n'Umudiala na Ezinifite onye chọkwa ọbịa ya ajeje ọdụ kwụkwọ ọtọ bụrụkwa achara ị na-afụkwa ya onye chọkwa ọbịa nye nọmba achara bụkwa pila achara ka eji wee kpaa 12mm ị bịakwuo na achara ị na-afụ 12mm anyị nwere 12mm na achara anyị na-ekwe injinia anyị abịa ọkwa injinia onye be anyị nke ọ bụkwa onye jere fa arụghị na Lagos rụọ ya na Abuja buruzie batazie Ezinifite be nna ya ka ọrụ ya